Ụmụaka ndewonu, ọ ka bụkwa onye nkụzi unu Maazị Ọcha n'Igbo. Cheta na ebe ị na-ekiri mbụ na Mmụta Dị Ụtọ TV. Ị nwere ike sonyere anyị na YouTube @maaziagu.com, sonyere anyị na Instagram, Facebook na Twitter @maaziagu. Cheta na ihe m na-akụziri unu tata bụkwa mathematics n'olu nwa bekee, ma ọ bụ okwe na mkpịsị, ma ọ bụ ịchọkwanụ mgbakọ na mwepụ, ụfọdụ ndị si akpọ ya. Tata anyị ga-aga n'iru pịachie ihe gbasara mgbakọ. Achọrọ m ịkụziri unu usoro ọhụụ ọzọ nke bụkwa ịgba unu ga-eji na-eme mgbakọ ọsịsọ ma ọ bụ na-enye unu ihe ka unu gbakọọ. Na-atụfughị oge unu, ka anyị gaa n'ugbo ọcha ka anyị nwee ike kọọ n'ubi onye anyị ngwa. Unu ga-ahụ ebe ndị depụtagasịrị mkpụrụ ọnụọgụ dị iche iche. Nke a bụ were 10 gbakọọ ya na 5. Nke a sị gị were 12 gbakọọ ya na 7. Nke atọ asị gị were 13 gbakọọ ya na 4. Ka anyị meenụ nke mbụ. Nke mbụ sị anyị were 10 gbakọọ ya na 5. Kedu ihe anyị ga-eme? 5 nọ ebe a, efu nọ n'elu. Ọ bụrụ na ya ewere efu tinye na 5, ọ ga-enye anyị 5. Cheta na ihe ọbụla ị gbakọrọ ya na efu ga-enyekwa gị ihe ahụ. Ọmụmaatụ, 1 agbakọrọ ya na efu ga-enye gị 1. 3 agbakọrọ ya na efu ga-enye gị 3. 10 agbakọrọ ya na efu ga-enye gị 10. Ọgụ agbakọrọ ya na efu ga-enye gị ọgụ. Ya mere 5 agbakọrọ ya na efu ga-enye gị gịnị? 5. O nweghị ihe edere ebe a nke pụtara na ihe dị ebe a bụ gịnị? Efu. Ebe ọ bụla enweghị ihe dere ya, ihe dị ebe ahụ bụ efu. Buru ya n'uche gị na ihe dị ebe a bụ gịnị? Efu. 1 agbakọrọ ya na efu maka na enweghị ihe dị ebe a ga-enye gị gịnị? 1. Ya bụ na ọ bụrụ na ị were 10 gbakọọ ya na 5, ọ ga-enye gị gịnị? 15. Ka anyị meenụ nke abụọ. Nke abụọ sị anyị gbakọọ 12 na 7. Ọ bụrụ na ya eweta 2 gbakọọ ya na 7, 1, 2, 3, 4, 5, 6, 7. Kedu ihe ọ ga-enye anyị? A ga-agụkọ ya ọnụ. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. Nke a ga-enye anyị gịnị? 9. Cheta ihe m kụziri unu ebe a. Agwara m unu na mgbe ọbụla o nweghị ihe edere n'okpuru, mana na ihe dị ebe ahụ bụ gịnị? Efu. 1 agbakọrọ ya na efu ga-enye anyị gịnị? 1. Ya bụ na 12 agbakọrọ ya na 7 ga-enye anyị 19. Ka anyị meenụ nke atọ. A sị anyị were 13 gbakọọ ya na 4. Kedu ihe anyị ga-eme? Anyị ga-ebu ụzọ gbakọọ 3 na 4 ka anyị si mee ebe a, ya na ka anyị si mee ebe a. Anyị ga-ebu ụzọ mee gịnị? Anyị agụpụta 3. 1, 2, 3 gbakọọ ya na 4. 1, 2, 3, 4. Anyị agụkọ ha ọnụ. 1, 2, 3, 4, 5, 6, 7. 4 na 3 ga-enye anyị gịnị? 7. Cheta na ihe dị ebe a bụ gịnị? Efu, maka na o nweghị ihe edere ebe ahụ. 1 agbakọrọ ya na efu ga-enye anyị gịnị? 1. Asịsa anyị wee were gịnị? 17. Ihe nke a pụtara bụ na ọ bụrụ na ị gbakọọ 13 na 4, ihe ọ ga-enye gị bụ gịnị? 17. Ka a na-agakwa n'iru. Ọ bụrụ na unu na-ene anya ebe a, unu ga-ahụ na mkpụrụ ọnụọgụgụ ndị dị ebe a karịrị 10 rie nne. Ha gbagotere ọfụma, mana ụjọ atụla unu. Aga m akụziri unu otu unu ga-esi mee gịnị? Gbakọọ ya. Ka anyị bido na nke mbụ. Nke mbụ sị anyị na anyị were ọgụ na 1 gbakọọ ya na ọgụ na 2, ma ọ bụ 20 na 1 gbakọọ ya na 20 na 2. Kedu ihe anyị ga-eme? Anyị ga-ebu ụzọ gbakọọ 1 na 2. Anyị ga-agụpụta ya.
anyị weta otu, anyị agbakọ ya na abụọ, gụkọọ ya ọnụ, otu, abụọ, atọ. Nke a bụ gịnị? Atọ. Anyị agbakọ abụọ na abụọ, anyị gụpụta ha, otu, abụọ, anyị agbakọ ya na abụọ, gụkọọ ya ọnụ, otu, abụọ, atọ, anọ. Nke a bụ gịnị? Anọ. Ọ bụrụ na unu na-anya, unu ga-achọpụta na ana m ebidokarị n'aka nri gbakọrọ bịawa n'aka ekpe. Oge ọbụla ị chọrọ ịgbakọ, bido n'aka nri gị ịgbakọ tupu i jee n'aka ekpe gị. Ọ bụ taa ka esi eme ya. Nke abụọ sị anyị na anyị were 15 gbakọọ ya na 13. Ka anyị si eme ya, anyị ga-ebu ụzọ were 5 na 3 gbakọọ ha ọnụ ka anyị gaa n'iru. Anyị gụpụta 5, 1, 2, 3, 4, 5. Anyị agbakọọ ya na one? 3. 1, 2, 3. Anyị agụkọọ ha ọnụ, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. Anyị detuo 8 ebe a. Anyị detuo 8 ebe a. Anyị agbakọọ 1 na 1. 1 gbakọọ ya na 1, ọ ga-enye anyị 1, 2. Anyị detuo 2. Ya bụ na ọgụ na 8 bụ gịnị? Asịsa anyị. Na nke mbụ anyị nwetara ọgụ 2 na 3 maọbụ 43. Anyị mee nke atọ. Nke atọ sị anyị gbakọọ 18 na ọgụ. Kedu ihe anyị ga-eme? Anyị ga-agbakọ 8 na efu. Cheta na ihe ọbụla etinyere ya na efu, ihe ọbụla agbakọrọ ya na efu bụ ihe ahụ. N'ihi nke a, 8 agbakọrọ ya na efu bụ gịnị? 8. 2 agbakọrọ ya na 1 maọbụ 1 agbakọrọ ya na 2. Cheta na ya emego ya ebe a. 1 agbakọrọ ya na 2. Kedu ihe o nyere anyị mgbe anyị mere ya? 1 agbakọrọ ya na 2 nyere anyị 3. Anyị detuo 3 ebe a. Nke ikpeazụ tata bụ ọgụ na 15 agbakọrọ ya na 10. Kedu ihe anyị ga-eme? 5 na efu. 5 agbakọrọ ya na efu ga-enye anyị 5 maka na ihe ọbụla agbakọrọ ya na efu ga-enyekwa anyị ihe ahụ. 3 agbakọrọ ya na 1, kedu ihe ọ ga-enye anyị? Anyị gụpụta 1, 2, 3, 1. Anyị agụkọọ ya ọnụ, 1, 2, 3, 4. Ihe o nyere anyị bụ gịnị? 4. Ya bụ na azịza anyị ebe a bụ gịnị? Ọgụ 2 na 5 maọbụ 45. Ugbu a, aga m aga n'iru inye unu ihe omume unu ga-emere m. Unu mechaa ya, cheta na ebe ị ga-ezitere m ya bụ ihe omume bụ na ziem@mmụtadịụtọ.com. Ihe omume ndị a m dere ebe a bụ ya ka m chọrọ ka unu mere m n'izuụka nke taa. Naanị ihe unu ga-eme bụ unu mechaa ya, cheta na ebe unu ga-ezitere m ya bụ na ziem@mmụtadịụtọ.com. Ruo izuụka ọzọ m ga-abịakwa iwetakwara unu ihe ọhụrụ ọzọ anyị ga-amụkwa. Aka m bụkwa onye nkụzi gị, Maazị Ọchanigbo, na-asị gị ka emesịa.